ọrụ nche adịgokwa n'ime Anambra steeti. Kwalite nke a enwe ije ọbụla ị na-enye enye bụkwa n'oge n'ime mkpesa n'aka ndị ọrụ nche site n'ịkpọ 5111 maọbụ 08002200008. Dan Okoye bụ afa m. Akụkọ anyị n'uju. Dịka a na-eweta emume mbilite n'ọnwụ nke Kraịst n'isi njedebe bụ nke emere nye mpaghara dị iche iche, nwere akụkọ ndị mmadụ na-ebugharị nke kwuru na o sitere n'aka onye ndu otu ọrụ Operation Udogachi ya na Agunechemba, nke ebumnobi ndị na-ebugharị akụkọ abụọ ịma aka wee nye ọrụ nche n'ime Anambra steeti. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'Ọka ka ọ kọwaa ruo ala okwu ahụ, onye ndụmọdụ pụrụ iche nye Gọvanọ Soludo na nche nke ime ogbe Maazị Ken Emeakayi kọwara na ọ bụghị ihe ha kwuru ka ndị mmadụ na-ekwuzi n'ozi ahụ a na-ebugharị, nke were nghọta ya gafee nghọta dị n'ozi ahụ. Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Dịka onye special advisor ahụ si kọwaa, ha akpọghị ndị ahụ ndị ohi n'ihi na ha na-enyeba anya n'ihe ndị a na-ekwu gbasara ajọ ihe a na-eme ebe ahụ. Maazị Emeakayi mere ka amata na ndị ọrụ ha anaghị anọ na nkwụsị ụzọ n'ihi na a na-ejegasị ebe atụgasịrị anya iji hụ na emere ka ahụ na ihe na-aga nke ọma. Ka o sila dị, ndị ndu ahụ kwenyere na ha na-eweta mkpesa gbasara ịna ego n'ike nakwa ihe ndị ọzọ na-eme ebe ahụ. O kwuziri mkpa Udogachi dị iji hụ na ewetara ikpe ziri ezi n'obodo. Dịka ọ na-ekwu okwu gbasara etu esi ewe ndị na-alụ ya bụ ọrụ, ndị ndu ahụ kọwara na ha na-enyochasị ndị ahụ a na-ewe n'ọrụ nke ọma. Ọ gwara ndị obodo ka ha gbaa mbọ weta mkpesa banyere onye ọrụ ha nke ha hụrụ na ọ na-eme ihe kwesịghị ka o mee site n'akara ekwentị a 511 ma ọ bụ ha kpọọ akara ekwentị nke ya.